Onye-Ije nọ na Lisbon, Portugal, wee bata n'ime ụgbọ ofu nwa afọ ọ sịrị ọ bụrụ Onye-Ije na ife mgbe onu na ndị Igbo na everywhere eziokwu agụsikere ụlọ nwanne anyị nwoke Onye-Ije nwanne mmadụ elekere mere na ya welcome afam Chimezie Chimezie from Imo State I'm onye Njaba obodo nwanne anyị notepela ebe a akawa obere anyị otuola ebe a akawa obere anyị ihe mmadụ ya emebere na onye ebe ọbụla efutere onwe gị ọsọ faras ahụ dịrị oke nwanne obodo dị mma nwanne ọkwa ihe awụ from 2 years now, but before right up with the other, so we know before everybody, for everybody, you know. So, but kind of as now, we know that CSB can obodo when before each one, like I've been at Lisbon, each one na Lisbon here now. Before you went to na Lisbon, when only take 8 months, 6 months now before each one na Lisbon. Let's meet us outside Lisbon, and them and nobody like Ibi outside. Nobody need carry n'isi obodo n'obodo ọbụla anyị gara nobody na-ebi n'isi obodo. So ọkwa n'isi obodo ahụ ịchọtazi ụlọ here na ọ na-afụ ezigbo ahụ anyị nwere ịchọta ụlọ here. Mana gọọmenti na-adabere amagharịa ya na tinye n'iwu Jenụwarị Febrụwarị na afọ 2024 na anyị aga ịba ya na ndị niile kpachiri ụzọ ha kuchie their building pụọ n'obodo na-anọghị n'obodo n'owu ndị obodo Portugal. So onye ọbụla na-anọta na bịa n'ofesi ya bịa etinye ndị mmadụ na be ya. So ha gọọmenti ejizi aka ha wee pụpesị ebe ụlọ wee dị n'ofesi ya bụ ụlọ ya bidoziri ya aka ha nawa dị ebe ụlọ ọtụ mgbe ya na ha jidere ya na dị ebe ha dị wee dị n'ofesi ụlọ. So onye nwe ụlọ ọ bụ onye nwe nyekọta alọtakwa na gọọmenti arụ n'ebe ụlọ wee jụọ so mekasị na ebe ọ na-arụta n'ọrụ n'obodo n'ebe ugwu as in now almost all so people now are trying and see that now ihe a na-eme n'obodo ego a na-anụtasị na ego ugwu ụlọ bụ ofu ihe so gọọmenti etinye ego ọnụ na ya na-enyezi anyị kwazi anyị nkwa from January na anyị na-aga ịba ahịa na n'obodo ga-ebido wee dịwa oke kwa mbụ bifo anyị bịara nga ibi ndị nwere akwụkwọ na ị nwere akwụkwọ ndị landlord na ya beg na onye chiri ibi n'ụlọ m onye chiri ibi n'ụlọ ibi ndị omi iji godo ego ugwu ụlọ mgbe ọ nwụrụ ọsọrọ gị ịkwụ mgbe ọ na-asọrọ gị ha kenekwa ego thank you mana ugbazi nwanne o siri ezigbo ike because a bịakwa bịa nwetakwa ụmụ immigrants n'obodo bịakwuo ndị India na Pakistan na ndị otu abịakwuzi ebe a everywhere wee chizie Lisbon na-adịzi occupied so enwezi ebe a na-enweta ụlọ so onye nwawu dị nsogbu anyị nwegozi now mana by the very grace of God gọọmenti etinye gị ọnụ n'afọ nke na-abịa abịa onye ọbụla ga-ebirikwa wee biwe ọfụma onye anyị na-ekele Chineke Onye-Ije the transport system onwere company onwere onye ọbụla na-agba obodo dị oke obodo dị mma transport kwefuru ebe anyị nọ na kwe mana underground ka anyị nọ ya more than 3-story building for down n'ime ala ka anyị na-agba ihe na-agbagharị ihe niile a so ịpụkwa n'ime ala nke ọbụla ịchọkwa bọọsụ ịba bọọsụ ịchọkwa ebe tren ịba tren ihe a metro ka anyị nọ na ya so transport ebe ọbụla ị chere ịgagodo n'obodo a na ahụ within some minutes ị gara ịbatakwa ọ bụrụ ha ala na dat na anyị nweta ndị ezigbo okwu ndị ihe na-emetụta mmadụ ibe ha na-anụ ọkụ n'obi mara na dat na enwere ndị na-ata ahụhụ ịrụ ihe a enwekwara nke a na enwere nke outside kwa jos na-agbakwa n'etiti merodo nye ihe obodo na-emere ndị be ha ihe ha ma na-awụ obodo na onye ọbụla ị na-arụ ọrụ ị na-akwụkasị gị na-eme
ebe a ka gọọmenti si wee na-emesisi ihe ndị a uche na anyị emeri ya na be anyị mana ọzọ ele onye ga-emeri anyị nwa ihe ewu ihe anyị na-ayọ obere ele onye ga-emeri anyị nwa ịkpesịa na mba ndị ọzọ like this efu onye ọbụla obi nwa na-abụ onye ọbụla ọta ifuru onye ọbụla nọ here now achọghị ịma ma ị nwere moto ma ị nwere moto chi ụtụtụ ifo ihe sacha ahụ na ejiri ego ọrụ ịgbada n'ala be m ada na bọs stọp nọ n'iru be m ịbịa bakwa nke anụnwa ịgawa ọrụ ebe ị na-aga ọrụ ịgasakwa ịgbasakwa ịbịakwachirekwe ịbanyekwe lakwa be m pitifuli nke atọ ya enweghị ndọkasị ahụ onye gele na-awụ n'azụ ụzọ ma ịfụrụ ote ndị mmadụ si wee kwụsị ọtọ kwụsị ọtọ enwere onye ọ na-esere ha n'ibi ya ihe anyị chọbewere na be anyị na free movement anyị achọghị ịma onye na-eri ego ma onye na-eri ego bụtụ mere na anyị ụmụ ihe ndị a ihe ndị anyị chọsara na be anyị nọ ihe a enwere ihe ọzọ anyị nwetaghara ihe ozubiela anyị ịchọzi iburu milion gawa Amerịka ọ London nke a ọ gbasaziri ego nwa buzie gawa mana anyị nwa ihe ewu ihe anyị chọrọ na be anyị ọ bụrụ na ha jisiri ike na-ebe ofu menene na anyị ofu ya nwanne Njaba ọmụnya nwa afọ ọlụ onye nke m fụrụ n'ime metro n'obodo Lisbon obi n'obodo a wee kọwaa na-ayọ ndị gọọmenti a biko ịlụ metro a o nwere nnukwu ife dị na ya ọ bụ na ala Igbo ndị gọvanọ anyị nwee ike ịbịakọta ọnụ rapụ maka pati nọ na ya ma ebu PPC ma ebu APP ma nke ọbụla ọsọ gị bụrụ bịakọta n'ọnụ aka metro a osi abịa banye Imo si Imo banye Anambra si Anambra banye Enugu si Enugu banye Ebonyi ifu na be anyị ga na-emepesi ndị mmadụ na-eweta ọtụtụ ife na be anyị na-ekene n'ime ana ka anyị nọ onwe onye ya na ibe ya na-akọ akụkọ udo dị ka anyị na-eje anyị na-enwe olileanya na otu ụbọchị na ihe ga-adị mma yes olileanya anyị ọ dị mma Onye-Ije ka na-ekene ụnụ site n'obodo nke a na-akpọ Lisbon Portugal dịka anyị na-agarịrị anya na-ewetasịrị ụnụ ọmarịcha ife na-eme n'obodo a mana ịbata obodo a ọ bụrụ na ị gaghị na nke Papa Chidera na nke Ekene nwaafọ amụrụ na Aguleri ọ bụrụ na ị gaghị na nke ịma na ịbịa bụkwa Portugal nke abụọ Lisbon ịma na ịbịa bụ Portugal maka Ekene right? If you close to Ekene, my house and Ekene shop almost close. Okay, so if you like one or you have a idea, yes, so whenever I now yes, and was those by my heart is cake na webe ọ ga-abụ iri ofe nsala ọ dịka ị nọ na Anambra iri ofe onugbu ọ dịka ị nọ na Abịa iri ofe ụgụ ọ dịka ị nọ na Enugu iri ụkwa ọ dịka ị nọ na Ebonyi nke ọ bụla iriri ọ dịka ma Imo steeti ihe niile a na-esi ezi ma ọgba ma okporoko ma ihe ndị a ọ dị na nke Ekene ya Papa Chidera restaurant n'azụ ebe Anjus nke Ekene afọ unu ka ọ dị na ya Anjus Church ọ dị mma Onye-Ije na-ekene ụnụ jidenụ ka unu ji ife anyị na-eme na-amasị gị ị na-esonyere anyị nwanne anyị nwoke ana m asị ọ ga-ere gị mma ọ ga-ere gị mma daalụ na ya bịala